iji wee kwalite ịdị na-enye ikpe nkwụmọtọ na-egbughị oge ọbụla na mgbaso atụmatụ gọvanọ Chukwuma Soludo. Ministri na-ahụ maka ikpe nkwụmọtọ na Anambra Steeti achịkọbago ọgbakọ nkuzi otu ụbọchị maka ndị ọrụ iwu, ndị ọrụ majie na ndị ọkaiwu ndị uwe ojii na steeti a. Ya bụ mmemme nke isiokwu ya bụ mpụtara na usoro a ga-esi tinye n'ọrụ amụma iwu ọhụrụ nke Anambra Steeti maka ụlọ ikpe dị iche iche, nakwazi etu esi etinye nakwazi iwu ikpe nkwụmọtọ maka ndị omekome bụ nke etipụtara ọfọ a na-akpọ Administration of Criminal Justice Law ACJL. Na ya bụ mmemme adịgo nnukwu mkpa n'ihi na usoro iwu ọbụla ịlụ ọrụ nke ọma gbadoro okwu n'etu o si enye ndị mmadụ ikpe nkwụmọtọ mgbe ọbụla enwere esemokwu na-egbughị oge ọbụla karịa ịdị na-eme ka ndị mmadụ na-ata afụ n'ụlọ ikpe kwa ụbọchị. Onye nta akụkọ anyị Emmanuel Chigbata ga-akọlụ gị akụkọ a n'isi. Dịka Attorney General na Kọmishọna na-afụ maka ikpe nkwụmọtọ bụ Ọkammụta Sylvia Ifemeje n'okwu ya kwuru na ya bụ iwu nke agbọrọ ACJL ga-enye aka n'ịfụ na a ga-enwe ezigbo ikpe nkwụmọtọ nakwa ikpe ọsịsọ na steeti a. O kwuru na ọchịchị gọvanọ Soludo dị njikere n'ịfụ na ikpe nkwụmọtọ bụ nke a na-egosipụta na steeti a ma gwa ndị niile sonyere na ya bụ ọgbakọ nkuzi ka ha mara uru ya bụ iwu na-abụ nke a kụziri ha bara n'iji fụ na igbu oge n'ikpe ikpe bụ nke ga-abụ ihe gara aga. N'okwu ya ka onye isi ọkaikpe na steeti a bụ Justice Onochi Anyachebolu nke ọ bụ Justice David Onyefolo nọchitere, onye isi ndị ọrụ ọkaikpe Theodora Igwegbe nakwa ọkaikpe Chineze Obianọ kelere ya bụ ministri maka ya bụ mmemme njegara ndị ọkaikpe na steeti a nakwa ndị ọrụ uwe ojii. N'okwu ya ka onye bụ Solicitor General na steeti a nakwa Permanent Secretary nke ya bụ ministri ọkaiwu Ngozi Iwunọ gwara ndị ọkaikpe ka ha na-agba mbọ n'ịfụ na ihe gbasara okwu n'ụlọ ikpe bụ nke ha na-enebanye anya nke ọma ma jere ya bụ ministri ozi nke ọma dịka esiri zie ha. Onye ọbịa kwuru okwu na ya bụ mmemme bụ Dọkịnta Mike Anya dị egwu, onye nke kọwara n'ụzọ ọgbara ọhụụ nke a ga-esi wee nye ikpe nkwụmọtọ dịka o siri n'iwu ndị Criminal Justice Anambra State 2022 siri na ndebanye anya nke ACJL dị oke mkpa ọkachasị ugbu a n'ịfụ na ezi ikpe nkwụmọtọ bụ nke ga-abawanye na steeti a, ma kpọkwue Attorney General na steeti a n'iji fụ na iwu ọhụụ maka ndị omekome bụ nke tinyere n'ọrụ site n'aka ndị ụlọ omeiwu na steeti a.